na-efete ọgba ihu ashịrị Pondei kọwaa ka ọ gbara spendị ego Pondei ga-eme ome ihe notisiri bụ na ihe dị opụrụ na ihe blak ya ka na ya gosi ihe ojii aka pịara n'isi ya ọ jiri ya gwa ihe eji mara na planụrụ ihe na plan maka na bifo oji na wa ndụmadụ ya gbakọwa ọwụwa ihe atụrụ bụ onye ga-erushawa ya ka na-azụ aka na-ekwu somebody she from nowhere piam tripum piam huwe ọnụ hundekpere ọnụ aka agbam na-ewere David and Goliath ọhụwe ọnụ aka nọ n'ọnụ ahụ ọnụ ewere ka atọgesi ọnụ It's Paul cleverly on the beat. onye gbakọtara ahụ ọnụ ọchịkwara nke bụ eze ga-enwe gị ọbụkọta ọ takwara eto maka ọ mara hụwa ọrụ iwe na ọbụkọ kwụrụ ya bụ ọnụ ka ya bụ Pondei hụkọtara ọ gasị nye mba igwurube bịa onye hụrụ onye gbakwuwe hụwe ọnụ nke ihe ọ na-ahụrụ ọnụ sisiwe ọnụ ọ dịkwa nke omere ka ọ mara sisiwe ya ọbịa ga-atọghezi ọnụ eye ịgbakwara ka David ngoro ya David mara ụvọghe ya bụ agụ ọnụ yọta na onweghị ụdị ya na-ahụrụ be anyị Nigeria. As far as I'm concerned, there's nothing like Nigeria. Owoji ọkwa ịmara ihe anyị na-ekwu ya ọ bụ ebuka mara ese bụ onye na-efete agbara eshi ọnụ ajiri okoro na-ata isi ekpuchi gị ka agbara atọghị ọnụ ọ bụ ebuka mara ya risositeti onye na-awụ ọchịgbu na o nwekwara ike ọ bụ na onoweghị ire na nwere ike ọ bụla so arụwo ire ya ire ego ọma ị ga-agba maka na ego ndị ịma ịhụkwara ka a na-akpa ego ebe buri we are talking about ego ekwesịrị iji nye palliatives enyechere ndị mmadụ aka we are talking about 2019 budget ka ndị akara spend so the ego ahịa dị unaccounted for gara ohirire Pondei ị ga-agbọrịdị ya bụ ego Cherry she get potent intensive. Ndị intensive ga-abịa treat onye ọkwa ikwuru na House of Assembly ebe ọmụba a ga-anọ treat ị ga-agbanye ndị ihe n'ọnụnụ ọgbakọta ntụfet aka na-ekwu akpabie na ndị otu ya honorable minista akpabiara chiwe nke bụ nchi nwaanyị nọ n'obodo ngakwa ndụbanye ife mmadụ ha ọkwa ikwuru Nigeria anyị there's nothing like Nigeria as far as I'm concerned. ọkwa ikwuru Nigerian coat of army whatever it is finished ọgwụọ ha onye ọbụla ka kpewere Chineke ka orire ya anyị bụ ihe n'eluigwe bụ yoshaki maka ọkwa ịma ndị sai tụpụkere n'elu in fact even ike honorable minister akara kwuru ọkụ mere ya ke arashiri ọgbakwara ahụ ya na-ekwe na shiri MD ndị NDDC shiri ndị no contractor is being owned no spendere 300 million to inspect project in 3 months oweto ịmakwara ihe ndị ekwu n'ụgara expect more fenting ya ka ga-efentikwe Chineke atakwanụ ọkwa ihe nwa bụ exposition of
wicked people. They will anything good in their mind or heart for the betterment of our beloved, most populous country, Nigeria. Iwaya Ninsubada. Ekpere bụ ihe anyị na-ekpe Chineke ga-emeke abụ ike ọhụrụ maka na nwere ka a ma kwuo nọ ikukuku ahụ ike ọkụkọ ya ọkwa ikuku bie n'ekwe ekele dịrị Chineke ekele dịrị ogbe obumarị ka ọ mara dị nje ekunu mere ọkwa ịmakwara shi na ọ bụ kọndishọn mere azụ gba akụrụkụ achịrị pụta ịmarị ka ndị be anyị mere ihe adịkwa mma okorokoro nje ekunu na okoro ji eme anyị emeriwekwa ya bụ okoro achịrị ndị emesi temekwenụ kibananyị vọrefue ya shine your eyes maka na ga-enwe more faintings a lot of billions and billions of spendings na akaụntụ ọfọ oruwe kenete emekwenụ yunu na anụ na-ebu adị na takpụrụ aghara abụ Chineke na-emere ya ọma amakwa m na David agụrụ ya atụ ka n'ọrụ ịkwa ka ọ ma ihe okoro na-ata isi ekwu oshi m na ọdịkwa ka o nwere ka o ji n'oyire ịkwara ka ọ mara nke bụ the first aid experience nwere na onye na-efe nte na voyeur owuro ya nọrọ na azụ gbakọta azụ afịa kaneji enye masaji igwe na plan maka ụlọ nọ ndokwa one ya na azụ mana o nwere ka a ji agwa anyị na nezi adịmaghị nọ na aya meji 2 weeks ago nsogbu atọ o nwere ka don't worry expect more fete na bụ ebe ihe mara ndị arụ kpachara unu niile ekwughị n'isi maka na ọkpa nnụnụ na-erote ndị ụmụ ogbenye ụmụ ajadu ndị na-enwe ka ọha ha Chineke save in days like this mana your God is your stomach uru ekene ọharawa gbanyekebụọma mewe ya ka ọhụrụ gbakie ya come on get up from that place and give account ya account ka ị mara spend ego ike ka ọ mara bụrụ nte bụrụ ma ịma fetue mpawa biko